nke onye chiri na zere. O nwere ihe na-agba ndị mmadụ gharị, ọkachasị ụmụ nwaanyị. Ha na-ajụ ajụjụ nwesị ka m kọwara unu ihe unu amalụ ka ọ ghara ị na-agbagwoju unu anya, ka unu nwee ike wee ghọtakwa n'onwe unu n'ife ọbụla nke unu na-eme. Ihe gbasara ihe ọbụla nlọ mmiri, achọrọ m ka ịgba mbọ tụsasị ozi a, sonyekwara m maka ife ndị ọzọ ị ga na-amụta. Ọ bụrụ na ị na-esonyere m ọfụ, ị gakwa Chike na ihe nkụzi buru ibu nke ga-enyere gị aka ịmụta ife na ya maka ọdịnamma gị. Na nkụzi m na-akụzi bụ ka ọ dịrị gị na mma, ka ịghọta onwe gị. Ana m afọ ọtụtụ ndị mmadụ ma ụmụ nwoke, ụfọdụ ụmụ nwoke, mana ebe ọ ka njọ bụ ebe ụmụ nwaanyị nọ. Ọ sị na ọ rọkwa nlọ ebe ọ nọ na mmiri, na o ji wee wụkwa dị mmiri, na o ji wee wụkwa nke a bụrụ nke ọzọ. O nwere na nkụzi nkụziri unu wee sị unu na attachment lead to suffering. Na mgbe ị attached to someone na-ebigheri aka, na o nwere ife na-eme ya, na ọ ga na-eme gị affect because na gị na-echi akwa ihe. Na ya ka eji wee nwere ebe asụ nsụ na onye ya na-ekwe nso na-eri nri na-eji ogologo ngazi maka ịkpachapụ anya ịbanye. O nwere ike ma onye gị na ya na-atọ bụrụ 5 and 6 na-echi ya ife, ị mara na ọ na-ebigharị aka, ị mara na ụzọ ndị a na-ege eme onwe ha initiate, ma ihe ndị a na-abụ ife ịfụrụ n'ilu akwụkwọ a na-agba n'aka ijegoro gbarụ, ma ọ wee ga ayọrị iweta ike n'isi. Ị mara energy o ji wee bịa, ị mara mmụọ o ji wee bịa, na ịfụ na ndị ọzọ na-eme. Mgbe ha bịaziri na nlọ na-agba gị ụgwọ, ị na-afụ ewuru nlọ ọjọọ wee na-achụgharị gị. Ị mara na mgbe ị na-alọ nlọ ọjọọ ma ụmụ nlọ mmiri, ọ pụtara na ịbụ nwa mmiri, ana o nwere ihe iche. N'aka nji okwu nkwu na-akpachapụ anya ife ọbụla unu na-ego online, ife ọbụla ọyị gị na-eme, kpachapụ anya mara ịdị ọyị gị na-enwe, maka onwe ife ọyị gị mete ọ ga-esobe gị. N'ọnya ka onye ụfụ gwara ya na ị na-alọ nlebe nọ na mmiri, kedu ihe ị na-alọ ọyị gị wee ri? Ọ bụ ife anụ ebe ọ na-ejezi na ndị eze nwaanyị akarịa, ndị ji emechi onwe ha initiate ha bịa, ma ndị na-agba mmiri azụ wee na-agba mmiri ogwu, ha nche eze nwaanyị, ndị amara ife na-ebigheri aka maka ego, ndị onukwu. Na ị na-eme na ịbụ onye ụka, ofupụ na ị na-eme na ịbụ onye ụka, na ị na-ekpere ndị ọcha, ofupụ na ị na-asị ka ime omenala, ijedarụ ndị ga-eji wee na-agbara iche na mmadụ wee ru. Mgbe ndị mmiri gbawaziri gị ụgwọ, ewesi na nlọ na-asasịrị gị ihe ọbụla ị na-eme. Maka mgbe ụfọdụ unu eche na onye ọbụla na-alọ nlọ mmiri abụrụ onye mmiri. Mosiri ndị mmiri anaghị alọ nlọ mmiri, mosiri onye ọbụla bụ onye mmiri anaghị alọ nlọ mmiri. Ndị na-alọkarị ndị nlọ mmiri bụ ndị ji mmiri ụgwọ. Ọgwụ si na ụwa ka onye bụ onye mmiri, and mgbe onye mmiri ji alọkarị onye nlọ mmiri wụ, ọ bụrụ na o nwere onye na-achụ gị, ma o nwere ife na-achọ ime esitụrụ mmiri gosi gị something. And mgbe ụfọdụ ọ bụrụ ife ahụ otu anyị si egosi ya na nlọ bụla otu ọdụ nọ ngwa ya figure out, na mgbe ụfọdụ na nlọ ahụ bụrụ otu anyị si egosi ya ka ọ dị. And ụmụ nwaanyị abụọ kacha ndọ, maka na ndị ọyị ha emegbu initiate ebe ha na-achọ ka e were nke a wee jide nwoke, ka e were nke a ka ọ wee na-ete. Ife ọma niile si na mmiri, mana ọ na-ekpachapụ anya gị, iwere ife abụrụ nke gị, ịkwụ ụgwọ ya.
anasịsịa gị ife niile na-abịa n'ụzọ ndụ gị. Na onye mere ndị a na-eje eme initiate ha mechazie wee jezie na-achọzi ndị a ga-eme ndị a ga-alabatazi ha na-anarụ ife ọma ha ma ndị atasị na-eji wee nyekwa ya Baịbụl na nrọ na o ji wefa nke a na nrọ na o ji wekwa dị mmiri. Ụmụ ife ndị a niile anaghị eme ezizi nọ ndụ mmiri ka iji ụgwọ iji ndị mmiri ụgwọ mana gị nwa amalụ ife ndị a niile ị na-ego ori na-etinye isi gị ịmụ eneji o ji wee bịa ịma na ezigbo eneji ka ọ bada eneji. Onye gị na ya na-enye gị ihe ahụ gị na na-edu ejem ihe anyị na-ego maka febọ ebe ka ime o si wee bịa. Aka ndị ogwu na mkpachapụ na anya na ife ọbụla na-eme na ife ọbụla na-eme na ndụ gị na-ata ata bụ ife ịma maka ya. Tụsasịa nkụzi a ka i wee nyere ndị ọzọ aka, ndị ọzọ ghọtakwa na onwe ihe dịka dị mmiri na onye ji ndị mmiri ụgwọ ka mmiri na-agba ha ụgwọ maka nwa nwere ike ime ife 10 years back ọ bụ na ọ na-agaghị ebido gbawa gị ụgwọ ya mgbe ichefuchagori mara ama na onye bụ onye mmiri adị alụka nlọ mmiri ana onwe ya dịka na dị mmiri na-enye gị nsogbu. Nọọ ndị ji ebi aka bigharịsie aka mmiri abụọ ahụ ụgwọ maka mgbe mmadụ si ka o merụ gị ihe a gị kweta na ọ ga-emerụ gị ihe a ma ọ bụ ịkpọ mmadụ asị ya na ọ na-eme edo otu a asị nwa gị kweta na a ga-eme edo otu a ime ebe o ji eme ihe a o je were afa gị jee na mmiri jee mmeri initiate na mmiri mee ifo mgbe o mechara ihe a mgbe mmiri bịara ozugbo gba gị ụgwọ ịgbagharịba isi na ọdị mmiri na-enye gị nsogbu. Ị mara na ndị mmiri na-agba gị ụgwọ ihe iriri ihe ị kwetara na ya. Kpachapụ na anya unu ụmụ nwaanyị na na-anụ onwe unu n'iyi ife na-ewuzikwa na-abụ asị gị ụmụ ife ma ndị na-agba iche na mmadụ bụ egwu bụ achawo ọ bụ niile ahụ unu na-ete were ete n'ife unu ka unu were ka nwoke la ahụ ka ọ ghara onye unu ego unu emebe o si wee pụta. Ife niile na-atọ ụtọ si na mmiri ana ife niile na-atọ ụtọ na-egbukwa egbu. Ka ị ghara iyi mechaa after 10 years or 20 years ị na-agbara anya ma ife na-eme gị ichefuo na onwe ndị iji ụgwọ ebe ị na-agbakọ wee adịrị gị na mma ebe ị chọghị oge Chukwu ị chọghị ka oge gị ruo oge Chukwu kwadoro gị ruo ebe ị na-achụ ya n'ike. Ife na-ewuzi na-abụ ndị sex magic eji ejide ụmụ nwoke na-anụ ụmụ nwoke n'iyi onye na-ewuzi na because no easiest way esi apa spiritual na ndụ mmadụ. Onye ọbụla ife na social media na-emegoro ihe enu emechie na-achị ife na-eme gị ọyị ịkụziri gị ihe a bụ nwaanyị kụzikwara gị ịbụrụ nwaanyị wee na-eme wee na-agazu ka nwoke wee fụ gị n'anya nwoke ka nwoke ghara ịhapụ gị echi niile mgbe ha gbara gị ụgwọ ife iriri ịgbagharịba isi na ịma ife na-eme gị. Nọọ ndị mmiri na-enye m nsogbu ụfọdụ si na eze nwaanyị ijebazie ejegbuzie onwe gị egbuo ijebido eze nwaanyị na ọ bụrụ ihe mara gị. Agwa m na-esonyere nkwu na mma akụzi oge ga-abịa mgbe mma akụzi nke ga-esi wee ghọta onwe unu ị marụ mmụọ na-achị ụbọchị a mụrụ gị marụ ebe isi mara ihe ịbụ na ọ bụrụ mmadụ niile bụ onye mmiri. Na 99% ndị ahụ efu eze nwaanyị abụrụ ndị mmiri nọ ndị mekọtazie ha afọzi ife ndị ji merụ ụgwọ eje banye eze nwaanyị ebe a ka ọ ka njọ emina na-awọchụ na-afụ ụdị ha. Onye ọbụla bụ onye mmiri bụ ọgbanje kọnfam ọgbanje agụ anara agụ ya ị ga-afụ ọdụrụ onwe ji mee asep na ihe ọ bụ ọ ndị emeri n'ichie ebe a na-ebigheri aka o nwere ike mgbe a nụziri di mgbe a chịchaziri ọgbọgọ n'ụọ di maọbụ mgbe a mụchara ụmụ mmiri bido gbaa ahụhụ maka na a ga-enye gị taịm mgbe ị ga-echefusi ifu na-ama n'ụwa karịrị unu onye ka o ji wee mma mmadụ ịkwụba aka ya ọtọ ka ị ghara ị na-ata afọ ife ime ife ọbụla na-eme na ndụ gị ma ọ bụ nrọ ọbụla ị na-arụ nrọ mmiri ọngụ mere onwe gị jee setụrụ ndị iji ụgwọ tụsa nkụzi a sonyere m na ife m ga-akụzi unu buru ibu mụsiri adịm akụzi nrọ mmiri nọọ ife oge na-abịa mana ihe m na-akụzi na ife ga-enyere gị aka maka mgbe ụfọdụ ihe niile m na-akụzi ụfọdụ adịghị aghọta ya maka na ha mara onwe ha. Tinye nkụzi m n'ọrụ kwụwa aka gị ọtọ mara ịdị ndị ọyị gị na ha na-eme maka afọ ị na-ata tata bụ site n'ọyị gị
ị bụrụ nwaanyị imechiwe niile a ka i wee gba moto ka i wee rụọ ụlọ ka i wee ra nwoke nwoke wee nye gị ego ka ha ji ka ndị politishan nye gị ego. ị na-epost na na ịdụ 22 years wee nwee hedo otu nwee hedo otu. Mgbe ị ga-eruzi 40 years 50 years ị gbagharịwa abụọzi agha ụgwọ ife iriri uchu n'ụdị ya. Ife mmiri abụrụkwa obere ife mmiri ya ojide famili tisasị ya and ịgbagide afịa jee na nke dibịa jee nwere ife ọbụla imere. Agwa m nọ ndị mmiri na-achị ijide ha ụgwọ onye etisa famili unu niile ka ọ bụ nọ nke gị tisa famili gị and onwere afọ ọbụla agbara nwere ife ọjọọ ọbụla a chụrụ a ga-enweta solushọn ya and o nwere ike mgbe ahụ afịazara gị ahụ icheta ihe i mere by then ya na-akwụ ihe unu amalụ. Ọ ka m ji egwu ụmụ nwaanyị unu na-eme ifu na na-emere ndị bụ na ebere ndị m ga-eme ite ebere maka na ọbụrụ ụfọdụ ọbụrụ mmadụ niile dị spiritual mana a na-ekwukwada na-eme n'ọjọọ ụka mere ife ndị a na-eji wee duo na tụsịsịa nkụzi nke iwe nyere ndị ọzọ aka maka na mma gị. Daalụ.